Igbo ndị ọma mụrụ m, ka ụbọchị taa mara anyị mma, ngụ onye ji eko akwakwana ya. Unu ma na anyị ka nọkwa na ịsụgharị ihe dị n'asụsụ bekee ka ọ dị n'asụsụ Igbo. Na mbido oge niile ka anyị na-anụ ka a na-asị nye m pilo ka ndị na-abịa, nye m pilo ka ndị na-abịa. Gịnị bụ pilo? Kedu eji pilo eme? Pilo bụ ihe eji enyere isi. Ọ bụ ebe a ka Igbo gbakwasara ụkwụ wee baa ya nche isi maọbụ nyere isi. Pilo pụtara nche isi maọbụ nyere isi. Ebekwan ka a na-edina ala. Ama m na onye ọbụla matara na bed bụ akwa ndina. Bed bụ akwa. Abịazịa nwezi beautiful flowers to beautify the environment. Ihe na-akpọ flower n'asụsụ Igbo bụ koko. Abịa nwezie wristwatch maọbụ clock. Ihe ọbụla na-egosi anyị oge. Wristwatch, clock, a na-akpọ ya elekere. Abịa nwezie ebe anyị na-esi nri anyị na-eri, kitchen bụ usekwu. Abịa nwezie tebụl bụ okpokoro, adịkwa m agụ ya ọnụ. Tebụl bụ okpokoro. Abịa nwee miro bụ ugegbe eji iru. Abịa nwezie microphone ebuli igwe okwu. Microphone bụ igwe okwu, mana ọ bụghị microphone na-adị na-aza igwe okwu. Microphone na-aza igwe okwu. Radio nke anyị ji ege okwu a na-eji agwa anyị n'ụlọ mgbasa ozi. Radio bụkwazi igwe okwu. Abịa lụsịa ụlọ etinye ebe esi anata ikuku, akpọ ya window n'asụsụ bekee. Igbo kpọrọ ya mgbupu. Window bụ mgbupu. Abịa nwezie bọọdụ, kpọọ ya whiteboard, chalkboard. Ihe ọbụla bụ bọọdụ. Ihe anyị kpọrọ ya n'Igbo bụ mgbọ odee. Abịazie bịa nwee chalk a eji ede ihe na bọọdụ. Gịnị ka a na-akpọ ya? A na-akpọ ya nzu odee. Nye m nzu odee ka m wee dee ihe na mgba odee. Abịa nwezie biro, pencil, maka ediri gaba, ụmụ ihe eji edegasị ihe, akpọ ya mkpịsị odee. Amakwa m na enwetara i-pencil sokwa na ndị bụ mkpịsị odee. I-pencil bụ ngwa ịchọ mma. Abịa kpọọ ya n'asụsụ Igbo uri anya. I-pencil bụ uri anya. Abịa nwezie ekwentị. Anyị ma na foonu bụ ekwentị. Anyị akụzikwala anyị ka akụzi. Oge niile ka ị na-asị send alụm airtime ka m mee call. Nwanne m, ọ ga-amasị m isi otu a na-asị ya, zitelu m ego oku. Airtime bụ ego oku. Zitelu m ego oku ka m kpọọ mmadụ. Airtime wee bụrụ ego oku. Ebe a ka m ga-awụsị ọgwụ m n'ụbọchị taa. Mbọsị ọzọ anyị fụrụ ntị ka anyị maa ya ụra. Ya bụ ka ịgba mbọ mbọsị ọbụla ifuru iru m n'iru ekwentị gị ka ịgba kpọmkwem, tọọ ntị n'ala, mụta ihe ọfụlụ wee tinye na nke ịma arụ. Ịgba mbọ sonye anyị n'ibe ire akwụkwọ anyị bụ Facebook page. Inwe okwu, ịgba mbọ tinye ya na ngalaba okwu. Ọ bụrụkwa na ajụjụ, ịjụọ ya na ajụjụ na ngalaba okwu. Anyị mara ya, anyị aza. Anyị amara, anyị ajụọ ese akọwala gị, maka na ikwu amaghị ibe ezi ya. Ọzọkwa wee bụrụ na-abụghị m ọmachancha, onwe onye bụ ọmachancha, ma ndị ọka mmụta onye ọbụla ka na-amụ amụ. Biko, ọ bụrụ na ihe anyị na-eme dị gị mma, gbaa mbọ ka inye anyị akara ịfụnanya maọbụ akara mmasị. Ka ọ dị ụbọchị ọzọ.